ogwe. Oke mmiri na-egbu ogwe. Oke mmiri na-ebu ogwe. Oke mmiri na-egbu ogwe. Otu onye a na-asị unu abịala. Otu na-amasị unu abịala. Otu onye a na-asị unu abịala. Otu na-amasị unu abịala. Oji ọkụ eri aja. Oji ọkụ eri aja. Oji ọkụ eri aja. Oji ọkụ eri aja. Nwanne otu onye. Nwanne otu onye. Oji ọbara akpụ nwa n'afọ. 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 Mma, oji ọbara akpụ nwa n'afọ. Mama, no. I know the baby that went in her form. Jesus. My father. Who that you? Mma, Chika dibia. Chika dibia. Only Mma, Chika dibia. Chika bisba. Good. Mmụọ ka mmụọ. Mmụọ ka mmụọ. Only Mma. Mma, mmụọ ka mmụọ. Magma. Mo. Mma, mmụọ ka mmụọ. Magma. No, not makuma. Oke mmiri na-ebu ogwe. Oke mmiri na-egbu ogwe. Oke mmiri na-ebu ogwe. Oke mmiri na-ebu ogwe. Oke mmiri na-egbu ogwe. All of you, oke mmiri na-ebu ogwe. Oke mmiri na-egbu ogwe. Ọ gbajiri igwe kpọọ ya nkụ. Ọ gbajiri igwe kpọọ ya nkụ. Mma, ọ gbajiri igwe kpọọ ya nkụ. Ọ gbajiri igwe kpọọ ya nkụ. Mom, I know the meaning. If you break it